n'ịgbaso ntụziaka enyere site n'aka ministri na-afụ maka ọchịchị ime obodo na Anambra steeti maka nhọpụta ndị eze ọdịnala n'usoro udo obodo Ihite dị na kansụl Orumba South ahọpụtago Chief Timothy Okwudelu Ifurunwa si Umuezeala Kindred Umueze Awuru Village dịka eze ọdịnala ọhụrụ nke ya bụ obodo. Nke a bịasịrị dịka emume ọfala ikpeazụ nke Igwe Benson Ofu gasịrị bụ onye sonyere ndị ichie emetọpụrụ ya n'afọ 2021. Joseph Egbeọcha ga-akọdalu akụkọ ana. Ya bụ mmemme nrọpụta maka onye okwu eze ọdịnala obodo Ihite bụ nke emerubere n'ogige Orie dị na ya bụ obodo ma bụrụ nke ndị ntorobịa nakwa ndị okenye bụ ụmụ nwoke n'obodo ahụ bụ nke nọ na ya bụrụkwa nke ndị ọrụ sitere ụlọ ọrụ Anambra steeti na-ahụ maka ihe na-eme n'ọchịchị ime obodo nakwa echichi. N'agbanyeghị na onweghị onye ya na ya bụ nwa amadi zọrọ ya bụ okwu eze, ndị mmadụ ruru 228 bụ ndị kwụ n'azụ ya bụ nwa amadi iji gosi na ọ bụ onye a chọrọ achọ ma bụrụkwa onye nyere ikike ọkwa ọchịchị. Na mbụ tupu ebido ya bụ mmemme nrọpụta ka onye ji ọkwa Electoral College nke ya bụ obodo bụ Chief Michael Ugwu kọwara na Chief Ifurunwa bụ onye gabigara ọtụtụ nnyocha a na-enyocha maka iji mee ya bụ nrọpụta ma bụrụ nke ọ kọwara na ọ gbasara ụkwụ n'iwu ya bụ obodo nke meziri eji wee wepụta ya dịka onye tozuru etozu ịzọ ya bụ ọkwa eze ọdịnala. N'igosipụtazi ndị obodo Chief Ifurunwa dịka onye eze ọdịnala arọpụtara ka onye ji ọkwa President General nke Ihite Development Union bụ Maazị George Mmadụ, onye kọwara na ndị obodo ya bụ ndị anaghị eritecha erere ọchịchị onye kwuo uche ya n'oge gara aga n'ihi na enweghị onye nọ n'ọkwa eze ọdịnala obodo ahụ. Kọwaziri na nrọpụta arọpụtara Chief Ifurunwa ga-enye aka weta mmepe n'obodo Ihite. N'ikelezi Chief Ifurunwa maka ntụrụugo o turu na ya bụ mmemme nrọpụta ka onye ji ọkwa Transition Committee Chairman nke okpuru ọchịchị Orumba South bụ Prince Neve Uchendu, onye gosipụtara afọ ojuju ya na ya bụ mmemme nrọpụta bụ nke gara na-enweghị nsogbu ọbụla, chetara obodo ndị ọzọ dị na mpaghara ọchịchị ime obodo ahụ bụ ndị ga-enwe mmemme nrọpụta onye okwu eze ọdịnala n'iru na Gọvanọ Soludo chọrọ ka agbasokwa usoro udo dịka ndị obodo Ihite mere. Ọ gwaziri nwa amadi ahụ tụrụ ugo nrọpụta ọkwa eze ọdịnala ka ọ gbaa mbọ hụ na o ṅomiri ndị eze ọdịnala ndị ọzọ dị na mpaghara ime ọchịchị obodo Orumba South bụ ndị ọ kọwara na ha na ọchịchị steeti a nakwa ọchịchị ime obodo Orumba South na-arụkọ aka ọnụ maka mmepe obodo ha dị iche iche. Onye ji ọkwa Transition Committee Chairman nke okpuru ọchịchị Orumba South bụ Honorable Cyprian Okereke, onye sokwa na ya bụ otu nrọpụta maka ya bụ ọkwa eze ọdịnala, kọwapụtara afọ ojuju o nwere na ya bụ nwa amadi arọpụtara ka ọ bụrụ onye eze ọdịnala obodo Ihite ga-abụ onye ga-edu obodo ahụ n'ụzọ mmepe nakwa udo tọrọ atọ ma kelezie ndị obodo ahụ gburugburu maka inye aka hụ na ya bụ mmemme nrọpụta bụ nke gara nke ọma. N'okwu nnabata ya ka Chief Ifurunwa nọrọ kpọọ oku nkwado ndị obodo Ihite ma kwe nkwa na ọ ga-ewepụta atụmatụ iji hụ na nchekwa bụ nke kpụ ọkụ n'ọnụ, kwalite ikpe nkwụmọtọ na udo ya nakwa mmepe nke obodo Ihite. A journey of 1,000 miles start with the day. From the day I'm going to go to the I've been a peaceful person. No one here at the lamp. Then I'm going to own a moment. But you hear the Highland Madam, I'm not very good. Politically, and you know, I'm not participating. I'm not coming to do with ya bụ mmemme bụ nke ndị ukwu sitere obodo ahụ nọ n'ime ya, gụnyere onye jibu ọkwa kọmishọna na-ahụ maka ụlọ na ebe obibi na steeti a bụ Architect Mike Okonkwo. Emesịzịa igbe eze ume ọzọ dị bụ nke emechara bupute iji nwee aṅụrị maka ya bụ ntụrụugo ma mechazịa were ya dulaga Chief Ifurunwa na te ya site n'Ihite nke dị n'okpuru ọchịchị Orumba South. Abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.